Abrewa. Alaba. Na obodo. Abre. Na akwakwa m na-eme o. Ka ihe mesin. Amekwa adịkwa nya tiche m phone m na ya se. Ha. Ụla ka maka ka egbe ka egosi gị. Amal m ezigbo ụla na alụm phone. Ụla ọ ndị awada. Chika na agwago. Ụla na-agba ajọ ụla. Na obodo adịzi. Sorry o. Ilus card na-eri ego ozugbo na. Chineke. Chineke. Ihe m bịa kịta bụ ka chọọ m ebe m megote phone ka m retrieve all those line man niile. Just ichi ego phone. Achọ m phone bụ molo biko. Ụmụ mara mma na-elesi phone na. Ndị ewe na otu na igwe ọtụọ da. Mana afịa zụọ ihe percentage m. Percentage ka bụ. Board man ka mbụ. Kendiri phone ịchọ. Achọ m ezigbo iPhone na-ebecha ebecha. iPhone. Udo. Say less. O nwere ihe ma nwere contact ya. Ịchọgoro change akpa amụ gị be m n'igwe. Mana mgbe ọ dị person ị ga-alụ m 5% o. Nke abụrụ akwa agent ka abụrụ nsogbu. Si mee ya ka mmekọ na ama m malaba na-ere phone. Nke ahụ obere njọ. Ọ na-ring. Ihe kacha atọ nsọ. Ihe kacha atọ metụ ndị na nwoke. Star say less. Na quick one. Mgbababa nke ahụ adọrọ. Ụwa afịa dị gị n'aka. iPhone. Ngwa bịa na nke a bere nwanọ m na gate fa. Ụmụ alaba chọọ iPhone. Ị na-eri na-enye m pasentị m ozugbo. Eji pasentị m egwu. Boardman ka m bụ. Udo. Ọ na-abịa. Onye ịgbakwa ha na fon ọ bụla ịchọ. Ọ nwere ya. Ọ na-ele fon. Mana ọ nwere shop. Mana ọ na-ele fon. Ya agwa gị. Ọ tụgoda. Metụ na Iwe Obodo. Isi ọkwa. Isi ọkwa Obodo. Onye Jane aka na ọba. Ihe amasị na. Anyị na-akụ. Kenke na-eme na. Ịgba. Na-enu nwoke. Mpa na alaba mbifa ọsụ na onye idi phone so oge na alụ ọ na ihe ọbụla alụ biko percentage by both sides na wafọ ngị wa go over 2.5 ebe ya dọrọ obodo phone man na-agwa gị n'ofulu efulu ebe a. Phone gị? Nani picture n'iru ya nọ. Amara m agent ka m bụ gịnị alụ ọkụ amakwa m onye nwe ewoni ka m fugodi ya one more time. Obodo na-ekwe picture m n'iru m bịa fugodi. Ka m fugodi. Onye picture m n'iru ya. Ọ bụrụ oyi na ọmụwa dị onye a nwe fon cha mana esi na-ezu fon gị n'aba ezulu enya abụzin fon gịnị alụọ amakwa m ka m golu fon m egolu ka ọ gịnị ka enye na-akọwa ọkwesịrị ezu fon gị n'aba abụzin fon gị kịta na aka efere gị aka wee luo aka na wafọ ngị wa n'abalị ezu fon onye azụ fon gị mba ọ bụla ya ngwa gịnị alụọ na ewoniwo ka m fugodi fon ọzọ ihe na-emekwa n'ụwa I never see bụ na mmadụ nụrụ ego one onye isi ịma na ife aba iPhone 13 Pro Max ghọtara na ebe ego na na-ere ya n'afịa ghọtara na so ọ bụ na 100 pm to zero na uti percentage mu no Obodo ka nye gị 50,000 Obodo ka nye 50,000 ya abre 50 ka ji nwa phone guy na gantị ya London use phone na 250 na afia e ma what ya nu wa na ebe 800,000 ina wata onye ga hot na phone ka blabe 100,000 enwere ihe no pack condom pack you na wa for go out ka be we maybe this ona agwa even nna that's why cost go 150 I melting melt na sap gene alụ nwa nsogbu adro ka bank ị na-use na OP transfer ka echi ime ka mmele transfer tikuzi ego nke m na as agent onye ti percentage ya nke a bụ chobe chelo nya phone m ka m na-ego kpokwo Chineke gba akaụntụ gị 090 67 82 31 27 110,000 confirm one 110,000 confirm one ego agent bụ ejira m egwu
confirm 110 ihe amasị na ịghọta na onye isi ihe amasị na kịta ọ bụrụgo nke ya ịghọtago na Ini dị na chaja. Enidoro m chaja. maka gịnị si Need chaja na asị m gwụgwọ ụgwọ. nna ya ọ dị ka ma ewere sim kaadị ahụ Ma what is SIM card eme now? More than 122 SIM cards. 100 something SIM card. You need the earphone. Earphone na-eme. Power bank income. Nice to have do business with you. Ihe na zimu 20 pa in total. Ege agent. Ejira m egwu Chekwalo, ya ego m ka m ji kokporo phone m ụzọ na-abọ. Iwe na-emekwa n'Ọnịcha ahụ. Mana nsogbu adịrọ. Ukwu abaga abịa ọgọdọ bịa ya. Ọ mụ na unu. Eme m mmegwala.